Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ụnụ asị nke onye chi na zere ndị be anyị si ejebe si kara eze anaba si kara eze na ikwu amarọ ibe ezi cheta na ọ bụ nkụ onye kpara n'ọkọchi ka ọ na-anya n'udu mmiri. What are you doing for a living? This question is very, very important. And this discussion, we needed to share our opinions and also individual differences. Cheta na ọ bụ na nwata egbeghị igbe ọma nkwụ ọtọ ọma nga ije, ọ na-adị mkpa na ndụ a ihe ọbụla ị na-eme dịka mmadụ. Remember that old age is coming. Maka anaghị amụ aka ekpe na nka. Ndị oyibo si make hands while sun shine. Dị n'oge chọwa ewu ojii tupu chi na chi a na-eji. As a youth, what are you doing for a living? This is an open live conversation. You can join me and share your opinion and your thoughts. We are here like a family. If not, without you, I can't be there. But I always thank you, always, all the time. All my YouTube subscribers, most especially those who are sharing my videos. I always receive your question and I respond accordingly. But today we have to share this common opinion. A lot of youths, I'm sorry to say that, don't want to engage yourself on particular work. Ọ bụ nwa mgbe eke juru ama ha akpụ, ọ bụ agụba juru adịghị nkọ. Kedu ihe eji wee baa abalị wee rụọ ya anyị? Kedu ebe mmiri nọ wee pụọ opi ụgbọgụ? Ndị be anyị si na okwu ọbụla a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa, mana atawa ụtọ si wee wepụ ahụ, mana ikpe mara onye eziokwu aka azụ dị ya. Nwanne m, unu n'anya 2024 apụgo, anyị nọ na 2025. Mana ajụjụ m na-ajụ gị, have you planned yourself very well? You needed to buckle up. Anywhere ị nọ dịka mmadụ, always think, kedu ihe m ga-abụ n'ọdịnihu? Kedu ka my old age ga-esi wee dị? Eziokwu na ndị be anyị na-asị na agbaka m mbọ bụ maka ego ni mana ọgaranya si na chi, mana ị ga-agba mbọ. Ndị Igbo asị na ọ bụ amachi ekwe na onye ụta ata na asị. Ị ga-agba mbọ. Ọ bụ ihe bụ na ị na-agba mbọ asị na ewesizi ọ bụ amachi ekwe na ịma na nke na ime na mmadụ mee na mmụọ mana o kwere. Mana as a youth, Igbo, what are you doing for a living? Kedu ihe bụ aka ọrụ gị? Ka ndụ onye anya nke ukwuu. Ọ bụrụ na ị na-alụ ọrụ aka azụ maọbụ agboro maọbụ achawo, ọ bụrụ ọrụ ka ọ bụ, ọ bụrụ aka ọrụ. One of the funniest things concerning me bụ na ana m etiwe aka oyibo nsugbe. Ọ masị gị, you're resting. Ọ masị gị, ị harụ. Ndị be anyị sị na ọ na-abụ ejine kpụrụ ọkpụrụ na ikiriko ya. Make hands while sun shine is very important as a youth. Ịkọrọ onwe gị in this 2025 ihe ị ga-abụ.
ọ bụrụ na ọ nweghị aka ọrụ ị nwere, go and learn a skill. Jee mụọ aka ọrụ. A lot of work dị out there na-eche onye ga-alụ ha. Mụọ ihe ị ga-eme. Ọ bụrụ na ịma mgba odibo, maka ọ bụrụ mmadụ niile ga-agụcha akwụkwọ. O nwere ihe nji wee gwa unu, ịgba odibo mara mma, mana unu n'anya taata ọ dịka ọnwa Mgbeke juru amaghị akpụ ka ọ na agụba juru adịghị nkọ. Kedu ebe mmiri na ọ wee obi ụgbọ ka onye ya atụ ụta? Ọga ka ọnwa bọị. Ịgba odibo na ịkwa nka na ụzụ ka eji wee mara ndị Igbo, mana ọ dịka ihe anyị ji wee dị ebube na anyị ka ọkụ. Amaghị onye ga-atụ ụta, mana okwu abụrọ ji. Nwanne m, ọ bụrụ mmadụ niile ga-aga mahadum. Believe or leave it. Ọ bụrụ na nne na nna gị ejighị ihe ha ga-eji wee zo na mahadum, nwanne m gaa odibo mara mma. Ị na-aga mahadum, mara ụdị course ị chọrọ ime. Gịnị ị chọrọ ime? The course you want to study at university. If all these minor courses, ọ na-abụ mfete na-afụ ọtụtụ ndị mmadụ hete asị na a na-eme public administration, economics, managing and waiting na publicity. All this is just minor courses. Ọ bịa bụ na ịgụchara ya enweta asambodo gị wee enweta ọrụ. Ihe eji enweta ọrụ afụbeghị ndị kwụ ọtọ n'afọzie ndị tupu. Ụfọdụ mere doctor, ụfọdụ mere engineer, ụfọdụ mere barrister, ụfọdụ mere high courses in science course. Afụbeghị ọrụ. Talk less of more onye mere public administration and economist n'ala anyị nọ n'ime ya. Unless na ịma mmadụ, I have to say my own. Unless na ịma mmadụ. Ka m gwa gị, mana many people gbalụ boy amụchago maọbụ mee all these courses. Onye kpatara na ịbịa n'ala Igbo na-enwe mahadum dị iche iche. I always say of this, ebe a na-azụpụta each annually graduates, doctorates and professors in business, ndị dị mastered and specialized. Ije ha anọkọta ha gwa onye gbalụ boy bịa kụziwe ya economist or economic or public administration or accounting, because ihe bụ ihe I train ya over 8, 9 years, 10 years. Ọ pụtazie ịbịazie ka ịsụgharị ya oyibo. Ịsụchara ya oyibo, here is a practical of it. Onye kpatara na ọ ga-adị ka ndị diọkpara a ga-asịkarịsị na ha adịghị enweta ego ma ha adịghị enwe ego, maka na any first son or daughter a na-edinarị some opportunities. Maka na ọ bụrụ na nne ejighị ego, nna ejighị ego, edubu ya ka ọ ga gbuo odibo. Ọ bụ odibo site n'ike nke Chukwu na nsọpụrụ nke mmadụ. Ọ bụrụ mmadụ ọ na-eme ọfụma, ọ kpọrọ ụmụnne ya. Onye kpatara na ọ dị ka ndị diọkpara anaghị enwekarịsịkwa ego. Chekie ya, jos na-egodo anya n'ogbo gị, efu na diọkpara ọbụla nwere ego na-eme ihe ego ọfụma ma ọ nọ n'ikpe akụ nna ya, ọ nọ n'ikpe akụ. So ị ghọtara ihe m na-ekwu? So my brother, prepare your youthful age and also the old age. Ihe m ji ekwu ihe ekwu bụ na a na-ama ọkwa mmiri maka ozuzo. A na-ama mbụ si bụ ụzọ chi igwe. A na-ama mbụ si bụ ụzọ chi igwe. Maka ihe m ji ekwu na ọtụtụ ndị mmadụ aghọtarọ. Onye kpatara tata nọ ọtụtụ ndị mmadụ dị stranded. Ọtụtụ ndị mmadụ dị stranded. Youthful age mara mma, oge nwoke na-anọ kpebiere onwe ihe ọ ga-abụ, ihe ọ ga-eme, ka o ji esi wee bi ndụ ya. Onye ka ọ ga-abụ inebe agadi nwaanyị anya n'ọnụ dịka eji ya wee ṅụọ ara.
ọ bụrụ na ị lewe ya gramma anya, o nwere oge ọ dị ka gị nwa the youthful age, o nwere oge ọ gbasiri ike, mana tata inyenyeziri ya aka wee na gịnị na-azọ ije ka mmiri aghara iri gị nọ na nka. Asị gịnị ka mmiri aghara iri gị nọ na nka. Prepare yourself ahead of task and ahead of time. Ọ mara mma nke ukwuu. Secondly, ọ bụrụ na iji ego ịbụ ọgaranya na ya youthful age, try to invest, most especially in landed property. A lot of billionaires ụnụ na-afụ n'ala Igbo, ndị ọgaranya ụnụ na-afụ n'ala Igbo, if you are too closer to them, many of them nọ under real estate, but ị gaghị ama. Many of them na-ego shares, mana ị gaghị ama. Ihe m na-agwa gị, one of the secrets ịma mma n'ọnụ ndị ọgaranya. And ịbụ na ị kpatara agari ofu, biko nyere ụmụnne gị aka, nyere ụmụnna gị aka, maka na ozu siri isi achọghị onye bụ nwanne ya. O nwere oge ọ na-agbajuru nwoke ọkụ nwoke n'aka. Ọtụtụ ndị mmadụ bara ya bụ aha ọkụ nwoke n'aka, mana ọ bụrụ na o nwere ndị ekwunyere n'ọkụ dịka ụmụnne gị, ọ bụrụ na o nwere ụmụnna gị ndị ịpasịrị bọọlụ, ọ bụrụ na o nwere ndị frens gị ndị ime gịnị inye connection, mara ama na ọ gaghị akọcha gị n'aka like that, maka na o nwere oge ji erue pasị na ha chọrọ ka onye mere ihe ha bụ tata ka ndị mmadụ pụọ ya emu. Mara na enyi ga-ana, ọyị ga-ana, ikwu ga-ana, ibe ga-ana, mana nwanne ga-anọdụ, maka na onye ka ndị Igbo si wee sị na izu ka mma na nleji. Ịghọtara? So ụmụnne m, nke onye na-eme na jisi ike. Ị na-eme nke ọjọọ, sepụ aka enwe n'ofe. Chọọ ihe ị na-eme maka ọdịmma gị na ọdịmma ụmụ ị ga-amụta. Ọ bụrụ na mbụ ntorobịa maọbụ na mbụ nwa agbọghọbịa at youthful age, mana o nwere oge ji eru ike ama ndị gị, o nwere oge ji eru uwe ị nazi atụ ụmụ gị ihe n'aka, o nwere oge ji eru uwe ịma ngazi dị agadi ịnọ ego n'agadi, ka ị ghara regret have I know, maka ngara mmadụ na-ekpere azụ n'ihe niile. Mara amara na nganga buru ụzọ n'elu ụwa, ọdụda ga-ekpere azụ. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Asị m azie m ozizi ya ọgaranya, aga m ezi ya, mana asị mgbe ajụ bute ya, aga m ajụ. Atụ anyị nkịrịnka nkata, onye gara ahụ amago. Atụala ọmara marụ, mana atụala ofeke asọbụ akwa ihe isi n'ọhịa. Were ire wee eze gị ọnụ. Igbo bụ Igbo, ajụrụ onye na-ekwunu, aga m apịakọta igwe ozi m. Ihe kasịsị mkpa na ndụ a ị ga-emere mbụ na ọ bụrụ na ife ozi a kaba arụtụsaa ya, maka ya bụ ihe ozi nwere ndị ọ ga-abara ndụ, o nwere ndị ọ ga-anapụta. Ndị be anyị, asị m ndewo.